Ndị Igbo m, anyị nọ na St. John St. Peter's Cathedral nke dị na Nkwere. Ndị Igbo ibe m, asụkwa na ofu onye rụrụ ụlọ ụka ahụ. Wa bịa ka anyị jee anya ihu ka anyị na-eje. Tefu kedu ihe dị? Bed. O ya ka do yo ta ya. Ebe ahụ SS Peter and John the Divine Cathedral Nkwere. Built by one person. Built by one person. The by no. Built by onye. The person no Chief Sir J.R. Anye. The Lord Mayor of Nkwere. Fonye no. Okadendo. Last year. Oju hon ko geli mba o donate to the diocese. Okay, so eba ke shaba thank you. Oh yeah. Hey. Nya ko funye ro no funye. Hi.